mba niile nzọpụta ya egosila mba niile nzọpụta ya kwere n'ụdị nwere ugwe ọhụrụ n'ihi na ọ rụrụ ọrụ ịtụnanya akarị ya na aka ya dị nsọ ewetala nzọpụta egosila nzọpụta ya dị nwenu egosila nzọpụta ya o gosila mba niile ikpe nkwụmọtọ ya o chetala eziokwu ya na ịhụnanya ya